beautiful people, lovers of freedom all over the world. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, good evening for wherever you might be watching me from. I do appreciate your support always on this channel. I am grateful. In case you are seeing my face for the first time, I am Agatha Progress channel here on YouTube, and I come across your way every blessed day. Do well to support Biafra referendum, because in Biafra, we shall rejoice together. All right, I have a wonderful video here that I want us to watch together. O nwere ohu nnukwu ajụjụ ọ ga-abụ ndị ọgọ onye aba na mba na nyaba ajụjụ maka nyaba ajụjụ gwara Igbo ha ree ijere ka njụ dị na-aga ajụjụ otu ọnwa batara bụ oke mmanwụ Igbo ji eji ibe na anaba anya bịa gbabi ọkụ onwe dị n'igwe aka siri ike na n'Igbo batara na be gị jụọ gị osidila ha onwe beghị onye bịara onwe na onye ọchịchị nọ na n'Igbo be anya aka siri ike batarwere jụọ gị osila ha mee ijele magata na ndị Igbo ụta gekwe ntị ka m kwuo nye ọkwa m bụ ụda jinjim ị na-anụrụ onu ya ọkwa m bụ ya gboo akụbakụcha onye akụ na-alụ na-ebu na-abịa ọkwado mmụ gee ntị ka nke ọrụ gị ibe kpatara ya ijele ndị Igbo niile Igbo ibe kpatara ndị igwe nwere n'ala Igbo be anyị onwebeghị onye bịara jụọ ajụjụ ịma na ọ bụla oge mgbe gboo mgbe ọ na-agba ọgbajuedọrụ ndị Igbo eburucha ọgwọba n'aka bịa kpebere nwa bụ ekpere were ọgwọ jụba na onye bịara m ibe nwe ka ọnwụ gbuchie ya ezi ọ bụ ibe igwe na-eme mgbe gboo mana Igbo ibe mere igwe dị ibe gị batabeghị wee jụọ bụ esechacha ataụ na bụ ụta Igbo ibe ndị isi ga-ataụ na bụ ụta n'ezie na ndị igwe nwere n'ala Igbo be anyị na-eji okpekpo chenu wee ndị igwe Ime onesi wee kejisi bụ aka Ime onesi gbajisi bụ ụkwụ eburu akwụkwọ asaịnị kpa ịba n'aka asaịnịcha ya iburu igwe asaịnịzi ihe ma ga abụ ya ọ bụrụzie na ọha bi n'ihe si kaba je ebe odogwu okwu ịmara na ndị anwa saịnịrị bụ akwụkwọ ji akpọba n'Igbo na-ejere ebe unu eje ha narụkwa m ụlọ akwụkwọ nyere ụnụ n'aka nya merụ ndị igwe jibe weta ụkwụ na be o mgbe o wutere odejiji m mbebe ijere ndị Igbo gbalite ji ọkwa mkpamkpa mmụọ ga-eji atụ oke ọbịa mgbụba dịketerete mmọnwụ pụlapụ n'Igbo be anyị mmọnwụ tiri onwe ya ebe n'ebe gburu enyi mmọnwụ achaghị 19 ibugwanu na a na-akwado ka eji esi mee ịmakwa ibe meziri ni ka nke ọrụ m ụwa akụkọ okwu juru m ọnụ were bụ na onye ọ tiri ugo n'isi o nyere ike nke o ji eji gbado na ọ nọgidere n'ebe ike nke nyere ya anya ọ bụrụ na ebe o jere bili adịghị mma Chukwu negide ya anya o si na ebe enwe o jere bili adịghị ya ma ọ chọgide ibe o ji eme ya ọ nwe ibe o ji eme ya osu ibe ya ọkụkọ wee nọgharịa ijelekwa ịnọgharịgbo mmọnwụ anọgharịgbo Balite juopo ni no harigo ibuna na Chukwu keru uwe bube na dibo odogwu ichi ibuna na Chukwu keru uwe tibe na gị mmọnwụ onowu ijara ndị Igbo Igbo ka iri na-emebe anyị ijeri mahịa gee ntị ka njọ onowu ijele balite juopo o nwekwara ọhụ oji nchọrọ ka nzie gị gwekwa ya ọha nwadike gwekwa ya ike nga bịa pụrentị asakwa ntị ka ọ nụrụ ọkwa m na-ekwu echekọtara m ibe eji eme m ike ibe eji eme m gwụrụ iji eme m ibe nwa chịrị na anọsi n'elu mmiri ọ bụ m ka iji akara mgbao gekwe ntị ka m zie gị ozi zikwere nye ọha nwadike irukwa eziara nye ozi si ewere ntị ka ọ nụrụba ọkwa m bụ odo dị njime ime oji ntịrị gị zie ya Mozis ka Chukwu negidere anya mmanụ ọgwụ Mozis ji eje dute ụmụ Izrel rudu na n'obodo ekwere na nkwa okwu eziokwu odu ihe ozi jee dinata n'ụba kwadosie ya ike Mozis jebedegide duru ụmụ Izrel n'ọgbabịa erutere ebe eji ekewa mmiri ụfọdụ kpọbara ya iyi ụfọdụ lọrọ ọkpọ ụfọdụ gwara na ọ bụrụ na aba marụ na ọ bụ otu nwe ka ọ ji eti duru berute na mmiri ma be ekwenepụta kama pere egbunyu ebe anya mana ọba mazi na nnukwu ibe na-echebe n'ezi oke nwanne m a na-abalị ya mba ha na-ewere iwe ịmakwa ibe meziri
ime ibe meziri Moses said he will lose na rekwere na nkwa ha okwu ibe ọmụ ya o okwu ibe ọmụ mere eme okwu ibe ọmụ mere eme ka Moses ji neta anya olu ozi n'obodo ekwere na nkwa tata o jeru n'eluigwe o jeru n'ugwu ka o jee weta iwu iri jecha ya ha tazo ọ bụ na ndị oduru je eje ndị odu anọ ha akparịba na Chukwu kere ihe uwe dị ejekwude dị n'ọba nwoke ibebe uwe dị amachagoro ime nwaanyị enu erubeghị obodo ejere eje ọrụ itute were iwe wee tiwa iwu iri ya ike ndị ya were na ya gwakwana m odogwu ya ejikwa n'iwe wee tiwa iwu iri ya gbara m Nnamdi Kanu ya ejikwa n'iwe ọ bụ ibe kwuru ekwuo na midia n'abalị onye gara aga ụwa ziri ike pụtara ko ya jikwa n'iwe tiwa iwu iri ya o tiwa ya na-egwu dadio jekwezielu nyo ya jikwa n'iwe ibe ndị mmadụ na-ekwu na midia wee tiwa iwu iri ya o tiwakwa ya aka ebe ha gụazụ ya tiwakwana ya ibe Chineke derie n'ihu na o ji erute ya aka ike ga-abụrụ mgbe ọnụ chọọ ọgọ ma nwee mmeri tieru nye ya were na onye ọbụla iwo ya gbadubo n'ebe anyị kwu ya eje nene barisa n'anụ ka ọ ka wee gide nwa igwe gbaje ebe eruo ya ọ na-abịa Chukwu kwụ gị n'azụ onye mere ibe ọma dịgasị ya abụghị ya o na-ekwe anya ka m gwa gị okwu 2021 ka anyị nọ n'ihe mgbanyerezie ibe Chineke tere n'aka gị n'oge ebe o ji agba ndị iro ha na-ekwerugbo na mmụkọtigbo ọka nwekọ Igbo banyị ọ na-abụ nkwugide okwu ha sị m ndị Igbo banyị onye ọbụla kwete n'ihe ọma ọ bụrụ na Igbo niile kwete n'ihe ọma anyị ji aka obodo oyibo mma maka Chukwu gọziri anyị oyibo anyị okwezi ya oke mmanwụ ikpe niile na-ejere ụmụ Igbo banyị ka nkọzielu gị akụkọ ka nkọrụ gị akụkọ tukenu mgbe odo chichi mee ọ na wee tụọ m agbanwa mmụọ dị n'ime ozi ebi n'ihe ike ibuzie ebube n'igwe ọ gbara ode dị nji na-egwu gbara m egwu olechaba n'igwe na ọnụ m adalugo n'igwe na ndị ozi nọ Geenụ ka ha rịba na Naijiria anyị nọ n'ime ya na ịkpagharịcha nke anyị dị iche n'ime ya wezuga Igwe ịma na Lagos nwa na-anụ aba wụrụ ikpe agụ wezuga Igwe ugwu Awụsa nwa na-anụ aba tata na Abuja wụrụ ikpe agụ wezuga Igwe kedu ndị ga-acharịta isibe na Naijiria ka njụwa ajụjụ kedu ibe mere o ji awolue na oke anyị ekpodo ya jao maka gịnị ndị jere n'ọchịchị ibe anyị ebe nechaziela ya anya wee sị na ndị dịrị ibe ozi abụrụ ozi otogwu ọ na-awụ nkwụba kwukwucha okwu ibe ebe ọ ji awụ nhapụ abụ otutu gị ọ natara agaba mma ọ natara agụ mma ọ natara dike ya mma ọ natakwuru agụ ibe ọkọ n'ọnụ akwa ete n'isi mmiri oke ikpo ijere mmanwụ apụkwa n'ike gee ntị ka nkọrọ gị akụkọ ijere dị Igbo niile gee ntị na-eburu m okwu bịa geruke n'ọnụ m kedu ibe bụ esemokwu na Igbo banyị kedu ibe nwanne ji nacha nwanne ya si na ya ga-eji aka ọkpọkpugbu nwanne ya anya kedu ibe mere ji rukwa n'oge nke anyị ndị otu ibe ajụ na wee karịa mana bụ emekazi ajụ ajụjụ kedu ibe metịrị ibe ajụ na-ekwuru okwu ya kedu ka obibi ya si wee dịrị mana bụ ajụ ozi ajụjụ Igbo be anyị ga-enu ntị ihe na-ekwenụ baricha ji ofo mmanwụ ụlọrụ aka ọkpọ Chukwu na ndị mmụọ ozi soro ya lụọ aka ọkpọ mmanwụ biliri ka ọ pịa ọkpọ Chukwu na ndị mmụọ ozi onye aka ka wapịa ọkpọ oruzie mgbe o ji apịa nwanne ya
o butu aka ya ndị mmụọ ozi jụwazie ya ijiri gịnị butuzie aka gị kedu ibe iji butu aka gị dị n'elu na anyị na-eche mpịagbu ibutuzie aka gị osi ndị mmụọ ozi butue na aka na ọ bụrụ nwanne ya na mba natara ụlọ obodo oke mmanụ igbo be anyị ubere anyị ọnụ anyị yo ndị anyị nwere site na nwanne ebe abụrụzi ibe ubere anyị ọnụ anyị yo o nwebeghị onye mpụrụpụta na uwe kwubere igbo ọnụ abụbụ karịa bihe na ọ mekwere ome oye ekweme ọmakwa na emecha mee kwubere anyị ọnụ anyị yo ibe Chukwu ji were bụ ikikpa anyị gị n'aka o nwekwara ibe kpatara ya ibe o jiri mee gị ka ije gụọ akwụkwọ o nwekwara ibe kpatara ya ibe o jikwara wee mee ego ka ego enwe a na-ekwukwe ekwudipue gị n'aka o nwekwara ibe kpatara ya emechaa gụsịarụ gị ibe kpatara ya o ibe kpatara ya onye ime n'igwe edebe n'anya na-eche anya chi na ọ bụrụ na ị mapụtakwu okwu adụa gị ijekwara akwụkwọ o were bụ ikikpa gị ndị Igbo ji wee nye gị ya n'aka iwe edebe nyeka ịpụtụ n'odude osi ike icheta onye ike idekarịcha osi ike mgbe eji ejigo ya ine na ha ya anya ikwubezi ibe dara n'akwụkwọ ọkwọ ndị mmụọ ozi nyere gị ya ime ihe ndị mmụọ ozi ji bụrụ ego kpa gị n'aka eburu ego nye gị n'aka bụrụ ego ọmụ na eji aja ka eme gị ka ijie nwanne gị ka igbue ego adịkwana gị n'aka onye bụ ji ego were rute ọ bụrụ ibe eji eji megide nwanne isi aka nricharị na amụ nke m nwere maka ọka nwanne m ihe Chineke dị ileke anya chike ịnọ na ndị ọka ikpe na Chukwu amarụgo na anyị ndị agụrụ ya anyị ndị amaghị ya o ndị ọ dịrị ozi amaghị ya o ji abụ onye agaghị n'aka o ikwechiri n'ibe ahụ eji idela ọ n'ikukwe n'ihe buru n'isi ịkụba mgbịrịmgba oke ibe ji idu igozi o oke mma mgbadube oke iburu obi behu onye enwe ile n'obi beghe anya ha ịgbakpabe n'ista gbapechaa ya investment ga-akarịkwa ha ahụ imegide ibe ego negide ibe ego ka agbajie ga ka gbajie go ka ebruti na na ka ike gwu mana ba mazio onye Chineke buru ekwe hotelụ n'eluigwe kwari ha mgbịrịmgba ndị mmụọ ozi gba izu n'elu ya 24 ya dati gba izu n'elu ya gbaka ya si ya jebe nya wọgụ otecha na o ji emeri imebi ihe chere n'ihu ebe onye anwe nke karịrị ya ịgwọ ya n'ihu bụta ije cheta ekwe n'ihu o nwekwu nwa gị ka ya gwuo oke Igbo gakwanụ ntị n'ebe n'ebe gburu anyị ibe mekwelu na anyị oke nwanne m ibe mekwelu na anyị Ono wijele owo di munno na kwa bari se jofo ke bari se jofo e jofo le ranya na chanya bia na ban na gi jerwa ge bia na ban na gi salo bia makwe e jofo kali lo nya gbodu nsi e jofo kali lo nya nyofuo e jofo kali lo nya kwado libo ye mego e jofo kale ba abia ni ma bagi weti ya bagi ni mi e zibakala mona de karosi jesi badu nyosi waya nuboso gbajolo oji si eduiria ibe megidie zielu nyosi oya boje se no mukuru nya boku oya boje onya Chineke ndebe na anya nete anya ji akere welu ntutu isi na abotu ihe n'isi mana igbo amazi na ntutu isi na abodogwu n'isi o obu nke ndu n'isi obu nke ọnwụ n'isi nke ọnwụ bịa n'ime pekwu na nke ndu wibe kwụ ọtọ
kedizi onye na-agba ya mgba nke ndụ akwụrụgbo o jere enu jee na nke ndụ akwụrụgbo ọtọ o na chiata zuo nke ndụ akwụrụgbo ọtọ o bue n'akụkụ buọlịcha nke ndụ akwụrụgbo ọtọ ndị Abuja na-eche ibe dị emeli nya bụ odogwu nke ndụ akwụrụgbo ọtọ nke aga n'iru na ndụ dị n'ime ya akụakụ na ibe nwe na nchekwa ezinụlọ dị n'ime ya ọ bụ ibe kwụ ọtọ kedizi ka ọnwụ ji esi bịa ọkwa nke nwe kwụ ọtọ megide ibe megide ike gwụ ya ọlụ bido n'ime nke ọnwa pụta oke na-abịa na nke abịa na ụmụ abụ na nnaba anya ụmụtụ ụmụ acha na na-ejekwube chikere ya jee zielu nye ozi si n'ọbụ ọdịchi ya duri ya nya ka ọ na-eje o nwebere ebube ebe mmanwụ emegidere jesete nwaanyị jesete dike ebe nya na nwunye na-ezuru ike ejebeseti ya ka agbaba odogwu ngwere jụọ ndị Igbo ba ya ajụjụ Chukwu si mụ ji anụ nwaanyị ka anyị mụọ ọmụmụ ba ụba otuto mụ na nwunye m ahịa etigburu ibe egwu ibi ebe ahụ seta anyị ngike ikpe jere ma oke mmanwụ abụrụ ite dị ya eji akụ abịa ọkwanụ ikuku na-ekusi Igbo niile ọkwanụ gị ikuku na-ekusi Igbo niile na-egoda abụbụ ị na-atọ anụ na-eche anya bụ na ugbo emechiena na ya anaghị ejezi ugbo ndị kpọrọ nwa mụrụ amụ were ji ugbo anyị gburu ndị gbukwe nwaanyị bụ iwe n'ahụ ọkọbụla n'ime na ya o wee pụta kwechiri wee wetara anyị ise sekuriti netwọk na be anyị ka ọ dịrị mụ na mma ka m nwee m ike ije ugbo ka m nwee m ike o were zitere anyị ndị ji aja ka echekwa anyị ka ọ dị mma ndị Igbo be anyị ụgwọ na-ebirikwe wee gbaba ya mgba ndị ọchịchị be anyị babinye wesi na be ekweghị ekwe mgbanedezi na-ewetụga Nnamdi Kanu egemebi na-ebe ka jụọ onwe m ajụjụo ntị ya jisi ike n'ọchukwu dịrị ozi mkpọkọja dị n'ime ya ụmụ Igbo be anyị ji akpọtụkwu onye dumeje ọrụ na mkpọta adịghị ya ọrụ na nkwụta adịghị ya ọrụ na be achọghị ibe ji eme Nnamdi Kanu ọrụkwe na nwanne ya ebilitekwuru gba ya mgbe o jeghị ama ọrụ dịrị ya mgbe a nwajara karịa owe mara ọrụ dịrị ya ndị Igbo be anyị na-agba ya mkpa owe mara ọrụ dịrị ya jagwakwara ya gwa ya na ọ bụ ọdịtị ya dịrị ihe nya ka ọ bịara ka o jee ha gbaba izu gbacha ibe eji eme ya onye ime n'igwe akụsasị ya ha kwadocha aka eji esigiri ekugbue onye ime n'igwe akụsasị ya ọ bụrụ ọgụ ji eri isi Nnamdi Kanu onye ime n'igwe emebisi ya ngwa. This is a great and a very beautiful moment for the Biafrans, for the lawyer, because we know very well that November 10th, Victory must sing a new song. God is going to put a new song in our mouth to sing on that very day, as Victory will speak. And I still keep on saying it, that all power belongs to God. God have the final say about this issue, and we know that Victory again will speak. In whatsoever way you can as well contribute by prayers, fasting. Do that. We are on this together. Thank you very much once again for always supporting me. I really do appreciate. I still remain your one and only Agatha Progress here on YouTube and on Facebook. Do well to subscribe and follow our page, and may God bless you. Thank you once again, and see you when I see you. For now, bye.